ya no ni eke hey ọkụkọ ịtọọla mba ọkụkọ ịtọọla mba onye chidaledu alekwe m nọ naanụ isa rose no isa ya rose life ihe ọ gana kpọ rose life ọ hey bamka wele ego telie ya n'ala ọ bụ nga hotel nọ ọkụkọ ịkpọrọ ya agbanwete nweta n'obodo owere kamgbe ụbọchị iwu ndị ebe dị anya achọ ebe anyị ga-aga ime ha isa ahụ ya wa ha na rose life ahụ ọmadụ hotel ka iweta onye ụlọ elu kpa ya rose life Rose Life Hotel International. Ọmọkwa ya maka ebe a kwesịrị ịkpọ international. Ihe ahụ dị locals. Rose Life Hotels. Hotels organic. Kedu otu esi dị? 1 to go. Rose Life Hotel. Ebe a nọ. Nke a ka anyị ga-anọ ahụ. Ọ dị mmụsa ka ọ ga-atọ ka ikwu. ọnwa ahụ ka 6 feet ọwụ ya nga ka anyị ga-ana keririwe ndụ nga ka anyị ga-ana egbodori ụwa na Rose Life ọ bụ ihe ya na-akpọtụ ọkụkọ ịgbalị ala kamgbe mgbara mara ihe ahụ bụ ihe ọnwa ị na-eme imecha ya taa anaghị n'aka machi mana mgbe m gwara gị ka anyị bịa na Rose Life ọ bụrụ na na-esi onwe na-ahụ na n'afọ gị na-ata ikikere ele ihe tago nwodo ele ihe ijugo nwodo n'ọnụ mgbe m gwara gị ka anyị bịa na ịkọwa dị ya ọkụkọ ịkọwacha dị ọbụ ịkọrọ ya dịka akụkọ ewu ịkọrọ ya dịka ọkụkọ ewu asị ịkọrọla ya akọnụ dịka ọkụkọ kaka n'isi mana ị bịara mee ya adịghị ọka ịwa anụ ọcha ọhịa ji edepụga ya gị kpọrọ ya agụghị chalet ọ bụ ebe anyị ga-eri ike mmadụ eji ọhụrụ dị otu anyị ga-eri ike nwa bịa n'ụlọ aka anyị ga-nweta onwe anyị biko ọsịrịbere akpakpọ obi ọnụrụ ede ribediri ihe ilowere kamgbe bịa lụọ anyị envelope ịhụrụ onye nyere gị mgbe enye gị envelope ị ga-anụ mmadụ na ịhụrụ agụ tiga gị na ndị kwesịrị ịtọrọ Chineke mma mana ịhụrụ agụ ewu gị onye nwe ịkwọla ụgwọ ya ekwere m ụta gị kwọla ụgwọ ya amasịrị ịkwana ọwụdị marriage lekwa anyị na-ene ihe ha Rose Life ka bụ nwa aka m isi na anyị ụzọ Rose Life lawazie Rose Life ya nọ n'ihe sigara ho denga maka chukwu maka he tiri gị generator pom bastard ị ga-esi ngo da akwa anyị gbo denga ọ nọ rahụ na nga elebe ha nọ ngwa ka anụ were nenu maka chukwu egbe eluigwe ga-agbagbu ndị aka ha akpari anya ala maka kwa na Rose Life Hotel ndị niile nọ anọ na ibila ihe a na-etu ka ha nachara ya envelope pakina na-eme ka mmanụ wa agwọ this girl wa agwọ dịkwa otu na-eme anya snake girl ọ ihe ọwa agwọ ihe wa agwọ mana Rose Life karịrị ya Rose Life mmụọ Chineke na-achị kamgbe m batara nka mmụọ Chineke na-erugharị ndị mozi na-erugharị ihe na Rose Life ndị mozi nke wa agwọ bịara irugharị nga mana a ga-eji osisi ebigbu ya na ọkụkọ agwọ na ọkụkọ mgbe ị mefọrọ ọgwọ bịa ka gị Chineke ejiri isi ihe na-eme ngo ụkwụ abashi ụkwụ abashi gwara na-agbado dị emerala ume I go my governor. Bịa ngwa ọnọte bikara alụ ndị mmadụ egwu ngwa m ji nke ụda maka chukwu bipi egbuole m
Ya bagam kan ye ga kwani me biko. Akwani ne drum na for tag me download ye ni me. Ti wo la lo ke le nga ne me na akwani mu. Ani mo na wo tai ga la honey mo no da wo. Mo na kana bye bye ga no mu do. Ayo tashi aha ye sa tashi akem. Ba hele mo za ri akwani ne drum na. Download do ge ni me ge bo ge da akwana afọ na ka chipo nga o sha I saw that they have ade bala ka. E kwanu mgbe m bịara ije di se. Onye bịara na ke obodo. Ere tem shiri wuru potri. O ka m kwuru do wa wo ka ọjọ. Lekwa akwa, ọwụ dị bodo. Awo ani hem na ga bia kwa na hotels di ime. I bere lo nwa ya ni. Hey. Ibo awurala na ama. Yo bere ike dị disappoint na abalị. Isi ga agbashi ụzọ. Babylon mgbachiri ike mgbe echi lige mmiri na lige ki ya n'ime njaba. Onye bịara nga abịa aka ya. Nna m agbashiele m, agbashiele m. Asọ gị ịgba igo ọla na chọọchị. Gị dịrị ihe. Ya bụ na ọmụ niile na mmadụ taa ọ bụ invent. Uchi bịa lelu. Anyị bagadala n'ime ụlọ ihe ọbụla anyị hụrụ anyị mere. Ngwa anyị ga. Ama m sị oshi dị gị n'obi ọwa asị. Nke m. Ele ka m na-ekwu ka gị na-ata ọ degoro ime. Ị na-awụ nne m. Ele ka m na-ekwu ka n'ọbụ gị na-atara m aka ọkụ mmụọ rie m ka ji. Ọ mkpụrụ obi ṅụrụ ime. Ime blessed nne m. Ịmụbere ya ihe na-agụ. Ele ka ọ nwatakịrị ọ bụ na nwunye mmebọ ka anyị mebe ụwa ka anyị la. Sawu na-eme m. Sawu kenka na na-eme m. Ebe na-eme gị ahụ bọrịbọrị. Rose life. Rose ka anọ n'ihi. Rose ụnọ nọ n'ihi. Eme m na ka anyị bagadara n'ụlọ na ama m ihe kwuru si dị gị n'obi. Nke m. Isi ị ga-agbashi ebe. Ịsọsọ Babylon ga-ịgbashi ebe etofu oke. Igbo mma mmanụ. Ọmụnwa ụlọ njinụsa anọ kwute onye a na-etu Imo. Ọwụ na ile anya ntu m shiri jike ejikere m iji gosipụta na ụmụ nwa afọ Igbo amụkwara amụkwa nwa afọ Igbo amụshiri ike amụshiri n'ike. Ana m ekele unu maka otu unu si na-akwadobe anyị n'ihe onyonyo na ihe nkiri na ihe anyị ji eme uwe obi ụtọ nke unu na-ele mgbe ọbụla. Anyị si ka anyị ji ohere a wee kelee unu nga ọ dị ukwu, bụrụ ụkpọ ekele butere unu nga ọ dị ukwu, si unu gaa n'ihu ịdị na-akwado anyị, maka na nkwado unu na-akwado anyị na-eme anyị na-enwekwa mmụọ imepụtakwu ihe nkiri. Onye ọbụla hụrụ anyị na-akọ ọkọ n'anya, onye ahụ anya mmiri agaghị akụ ya n'anya. A sị m ya dịrị nwoke mma dịrị nwaanyị mma, ndụ mmiri ndụ azụ. Ihe eji mara Igbo ofu obi. Anyị na-eji ofu obi eme ihe, and anyị hụrụ onwe anyị n'anya. Ana m ekele unu na ndị hụrụ anyị n'anya wee na-akwado ihe omume nke anyị na-eme. Ihe ọbụla gbasara ihe nkiri na ihe onyonyo, ihe eji enwe obi aṅụrị nke anyị na-emepụta. Ndị niile ọ na-adị mma, anyị na-asị ka amara Chineke nọnyere unu. Anyị agaghị akwụsị maka na ọ dị unu mma, maka na unu sị anyị gaa n'ihu. Ọ ya mere anyị nọrọ anyị na-eche ele ihe anyị ga-eme ka ndị ụmụnne anyị nwee obi ụtọ. Otu onye sị maka Chineke unu emege nye ahụ na ya ga-alaiki ya. Anyị nye ahụ ote ga-enwegharị ndị na-asị uche ahụ ike atọ ọla ụtọ, asịrị asị na ọwa Imo na maga enyere ya na-atọ unu. Anyị nye ọchị eyiye anyị bụpụ asị ha rara sị hewe asị ka ọ tọọla ka ji akwụ. Anyị emegebe gachacha polo m anyị n'anya, anyị gụpụta polo tụsa wee wu ha gagara ya otu ejekalalu ya sị ewe polo keke ya kacha mma. So unu niile ndị na-asọpọtụ ihe anyị na-eme, anyị sị ka amara Chineke goziere anyị unu niile. Ezinụlọ unu ga-ahụ ihe ọma, ngozi ga na-eso unu n'ihe ọbụla unu na-eme. Ebe ọbụla unu kpasara aka, chetakwa ihe m kwuru na mbụ, nke ọbụla ibikwasara aka, ngozi Chineke ga-eso gị. And ọ bụrụ na ị chọrọ ịgakwa n'ihu ịdị na-ekiri ihe onyonyo nke anyị na-eme n'ụzọ abụ n'ụzọ, bikọs anyị ka kwadoro akwado. Ihe abụ mbija na akwakwala n'obi nsa akwụ, ihe abụ anwụrụ ka anyị gara aga mata. Ọ bụrụ na ị chọrọ ịdị na-aga n'ihu ịdị na-enweta ihe nkiri anyị kwamgbe gị gaa na YouTube taịpụ Chief Imo Comedy, gị taịpụ ha ya bara gị na-adụrọ
gị shebe edọrọ gị shebe ma biko kwe gị dọta ha na lele anya ịdọrọla dọga nwunye gị gbasa ozi ya n'ụwa niile dịka ị na-agbasa ozi a Chineke ga-aga n'ihu ịdị na-agbasara gị ihe ọma. Ọzọkwa kacha nke ọ bụrụ na e nwere ụmụnne gị ndị nwụrụ n'anwụ ha na-ediri ihe a maka ala mmụọ ebe ahụ asa ọkụ dị ova sendịara ha ihe ya na ala mmụọ ka ha nọ ngwa were na-enwetawa onwe ha ọkụ na ịhụrụ ha adị ndị ka nọ n'ọkụ maka ama m ụmụnne ọnụ ndị nọ n'ọkụ mmụọ ka ndị nọ n'eluigwe gị were ihe olile anyị sendịara ha mmụọ na ala mmụọ so mmụọ ngwa mmụọ lelewe ihe ha na-ele ọkụ na-agba ha na-ede imo ma ha kpọkwala m abịa biko mụ na ọkụ mmadụ dị na ma eluigwe ka m gaji eluigwe my targeting. Onye nwe anyị goziere m. Thank you very much. I still remain your humble brother, Chief Imo Comedy.